ndị ụlọ omeiwu nke Anambra Steeti ekwekọrịtago mana agwa gọvanọ Chukwuma Soludo ka onye kọmishọna na-ahụ maka okwu ego na kọmishọna na-ahụ maka nhazi akụnụba ntụziaka tinyere onye isi oche Anambra Steeti Internal Revenue Service ka a na-ebanye anya n'ihe kpatara ego ji ama afọ n'ala n'ihe gbasatara ego na-abata n'obodo anyị na Anambra Steeti. Emenechi Gbata wetara anyị akụkọ. Ndị omebe iwu ahụ kọwara na ya bụ amụma bụ iji kwanyite ego nke nabata na steeti a ka ọrụ aka na-achị steeti a na-arụ wepụta ihe site na iwu nke ha nyere na akwụkwọ nke kọmitii na-afụ maka ego na-abata na ụlọọrụ dịgasị iche iche nke ụlọọrụ omebe iwu na steeti a. Ya bụ okwu bụ nke kwuru site na akwụkwọ nke egosipụtara na ya bụ ụlọọrụ omebe iwu site n'aka kọmitii na-afụ maka public accounts n'ihe gbasara ego na etu esi wee jiri rụọ ọrụ na afọ gara aga. N'ịkọwapụta ya bụ akwụkwọ ka onye isi ya bụ kọmitii bụ Honorable Noble Igwe kọwara na ọ dị mkpa ka e nwee ezigbo nnyocha n'ihe gbasara ọnọdụ ego nke steeti a ma kpọkwue Accountant General ka o guzobe etu ha ga-esi wee na-enyocha ego kwa ọnwa ọbụla n'ebe ndị ministries, department nakwa agencies nọ. Okwupụta okwu n'ọrụ omebe iwu bụ Right Honorable Somto Chukwudeze kelere otu kọmitii na-afụ maka public accounts maka agbambọ ha ebe ndị omebe iwu kwadokwere ya.